Meme ta na nka wo de buya ma won ka ho ba. Na ta ga de ko ta we di bia na wo hye. Wo de gun wanne. Anna kedi. Abi kaka. Kaka ebe. Yey! Awe nodo. Ogwo won no na ala ikwa na ama ha na echige chief Imo, echichi chief Imo worldwide. Wani ile tata. Hey! Chief Imo wani ile. Eze Anambra State na-abịa, eze Enugu na-abịa, eze Abia State na-abịa, eze Umuahia na-abịa, ifu na eze kwa anyị n'obodo ukwu Sheboshi patawa n'ala taa. Hey, nne, asị mmadụ imisi ga ihe. Onye bụ Chief Imo? Who is Chief Imo? Who will help? Efi one ka ọ kwatugo n'ala ya. Efi one ka ọ gbugoro. A na-echiri ya Chief Imo. Akwa onye a na-echi Chief Imo akwa mmeno n'ime ofie ebe na-egbu akwụ. Onye sa na-echi chief. Biko don kokwa na ya abịa m na akwa again. Ihe akwa ndị ihe ọma na-asọ nsọ nọ n'obodo a. Ndị anyị ukwu, ndị obi ukwu. Na-enwere biko, eji n'ọnwa ayo bụrụ onwe ma. Ndozichiri ọnwa ụbọchị taa lenu. Ma aga ka na ịga ngwa. Na anụ m se nwe ụmụ okorobịa ndị sheshilo. Ndị rijiri afọ ọdụ ndị rekọnụ na anyị shi na-ada agbachi ike. Ga kwuo ya okwu gosi na ọnwa afọ nwa mụrụ amụ ọ ga-aza mma tatara ụmụ niile ebi ebi o ka a gaa igwe ndị Enugu Ebenigo, igwe ndị Anambra na-esochi ya, nke Imo steeti esoro, nke Abia steeti kwa ya bụ igwe gbakọrọ agbakọ na Onowu nke be anyị kwa ndị a ga-agbakọ agbakọ wee binye ya igwe. Ọ ga-eruola mgbe ndị igwe niile ga-agbakọta ugbu a bụrụ echichi a chi Imo kwenu, Anambra kwenu, Ebonyi kwenu, Abia kwenu, kwenu tata nwa afọ anyị ji eme ọnụ Imo, Chief Imo worldwide. Taa ka ndị Imo, ndị igwe niile nọ na East Nigeria na-ekwe n'okponsi a, ọ ga-adịrị gị mgbe ị ga-adị ndụ, ị ga-ekpuru onye n'isi jee mụta ụmụ gị na nwunye gị, ọ ga-adịrị gị ma na Eke na Orie na Afọ na Nkwọ. Okay, n'otu aka ahụ dịka nke a mere, a na-anyabịa ihe onu dịka omenala Igbo si wee dị. Ise n'otu aka ahụ ka a ga-ewere mgbaaka wee gbanye ya. Ka a na-agba onye na ihe a n'aka gị, ị ga-eji achụpụ ihe ọjọọ, ihe ọma na gị nabata esi n'ụlọ nna gị na nne gị na nwe nwe anyị gị gara nwunye nwa ga-ebi na ndụ ogologo na Eke Orie na Afọ Nkwọ. N'otu aka ka ndị igwe niile ga-agbakọkwa were mkpara wee binye. Igbo okorobịa ị ga-eji eme ịnyanga dị ka anyị were na-emekwa atọ, ọ ga-adị mma na Eke na Orie na Afọ na Nkwọ. N'otu aka ahụ ka Ugwueze lọọlụ igwe ga-ejikwa aka wee chie lọọlụ Imo dịka onye echichi. Mangi
Nwaanyị dị mma. Ana m eji ihe na-anyawa gị n'olu atụ nwunye onye eze ka ị na-aga n'iru n'aha Jizọs. N'otu aka ka lọlọ igwe ga-ewerekwa ihe nye lọlọ Chief Imo. Ma gị onye ọma, ana m agbaga gị ụlọ aka nke ị ga-eji na-achụfu ihe ọjọọ. Ihe ọjọọ bịara ji nga iwuri eruru gị ya n'oke ọhịa. Gbapụ n'aha Jizọs. N'otu aka ka a ga-ewerekwa ọdụ enyi wee nye lọlọ Chief Imo. Ewu lọlọ ma gị Chief Imo. Lọlọ, ejile m ọdụ enyi bịa. Ọdụ enyi a ka ị ga-eji na-efepụ ihe ọjọọ. Ndị amụsụ bịa nga ifepụga ha. Ị gịnịkwa akpa ike. Ị ga-eji nwayọọ n'ihe dị gị. Asị ị na-eme nganga mbụ opompo. Ị na-eriri ahịa. Ị gaghị eri ahụ nri ahịa. N'ihi na ime ololo gị. Ị ga-eji na-efepụ ihe ọjọọ. Ajọ onye bịa nga iwuru efepụ ya. Ajọ mmadụ bịa nga iwuru efepụ ya. Amụsụ bịa nga iwuru efepụ ya. Ezinụlọ dị nga ajọ oyi n'aha Jizọs. Biko ọhaneze ikwu na ibe anyị na-ekele onye ọbụla anyị ga-asọ na-adọ mma n'aha Jizọs. Taa ka echi nwanne anyị nwoke na oriakụ ya Chief Imo worldwide. Onye Chief Imo worldwide. Onye Chief Imo worldwide. Chineke aka. N'ihi ihe ome mere taa, enwere ofu nwanne anyị nwoke onye nke si South Africa bata. Ọ sị ihe mere taa dị ya mma na o nwere ezigbo oche onyinye ọ chọrọ inye Chief Imo na lọlọ ya. Biko ka anyị nabata ezigbote nwanne anyị nwoke ọkwa nwa afọ obodo a Emeka na South Africa, Emi South. Biko ka ọ na-aka mgbe ọ na-abịa. Emi South. Oriego na South Africa, you're welcome, sir. There's a people. Tata, Igbo, Maman. Tata, Igbo Queen. Tata, Igbo Queen. Omuabo, Emi, na South Africa, Ojulo, Ebogo 1. Eso m na ihe ofu onye ihe ndị Imo na-eme na ama mma na atọ ụtọ na South Africa gbasara ndị Igbo. So anụrụ m si today na ọ na-eme mmemme ichi echichi ikpunye ya okpu chief n'isi ya nke ndị chief ndị eze si na ala Igbo niile gbara gburugburu were bịa were kpunye ya tata. Nsị ka m wee nata kada m were ezigbote ihe ọma m kwadoro ya. Nsị ka m were tụọ ya ugo were tinye n'okpu eze a nke ekpunyere ya. M na-ewere ofu ụlọ n'ime ụlọ niile nụrụ n'Umudibi Ekwe village ebe a were na-enye ya na-atụkwasịrị ya n'okpu eze. Turn him to be my worldwide. Turn him to be my worldwide. Igbo Kelano. Igbo Mono. Igbo Zano. Hey, nna m ịgbalị ala. Hey, oge iru ụlọ nye anyị. Ịgbalị ala. Hey, ịgbalị ala. Hey. Kwana aka. Una gide nyulo, una gide aka.
aka biko ị ga-akpacharakwa anya gị onye ọbụla si ebe o so nwa ipere gị bịakụla ya ịsa imere na imere ihe na-emebi ekele ka ị kelee onye ego Jizọs onye ego ndụ shut up my mouth ọsịsọ ọkwa ịhụrụ ka ị ga-ahụ ọgụ transfọma Igbo mma mmanụ